Taa ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchila obi unu. Taa ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchila obi unu. Bịanụ ka anyị kwere Onyenwe anyị nke ọṅụ. Ka anyị tisie mkpu ike tinyere nkume nke nzọpụta anyị. Ka anyị bịa n'ihu ya nye ya ekele, were egwu n'ukwe tobe ya. Taa ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchila obi unu. Bịanụ ka anyị fee Onyenwe anyị, kpọrọ isi ya ala. Ka anyị sekpue n'ihu Onyenwe anyị, onye kere anyị. N'ihi na ọ bụ Chineke anyị, anyị bụkwa ndị nke ya, igwe atụrụ ọ na-azụ. Taa ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchila obi unu. Taa ọ bụrụ na unu anụ olu ya, unu akpọchila obi unu, dịka unu mere na Meriba na n'ụbọchị ahụ na Masa n'ime ọzara, mgbe nna nna unu ha nwalere m, mgbe ha nwalere m, n'agbanyeghị na ha hụrụ